mana ga mteke na kwa munu unacheta video unacheta nka obu na chetara ya ike kwesi chetakwa nka eme nji wete say this video kunu we na afọ because na the case na try take a drastic turn kede menji na take a drastic turn. This young lady nda ha bia jejidi ya we gba ya video wele ya na post for propaganda ka we make gini whitewash themselves. Unu ya no case we made the girl interview na gekwanti kan kwali ya no ha bia say the girl so ị na-achọ ịgwa ihe niile anyị kwuru basị akwa ya the girl na-asa ị na-achọ ịgwa na onye dị otu a na onye dị otu a esoro n'ihe a the girl na-asa kedu ihe men chifukwa na o nwere one specific thing that girl kwuru na that video. Unu na-enene video agwa m unu forward na video unu skip zin ya unu epi na-enene video anara m asị gị na-enene video na-enene na video mana go chant go ọfụma sometimes onwe mmadụ yekwa bụrụ na rewind no back. You watch your hand. The girl is saying the reason why nda juwe ka ha enwe dominion over her, but na some of them si na ha ye egbu ya mokwu okwu. Ya chegwa m na somebody a lead na this thing this girl kwucha before ba say that no macha afa ndị niile mere ya ihe all those things. Kpọọ afa ha kpọọ ka ha dị kpọọ ihe ha na-alụ. So ya sigwa m na no ye binite one day we cook up those things as small as all. Because no one nwere hu no melia omonwe that she has no business with you people. Obu no ofu onye mo mmade na abo mo mmade eto ka na ekwu okwu nweke say okay that she did her underground job very well against them. Otakwa she did her underground job well against them. Because na I niile no na social media I niile na mogo I na no news. And we bero one person ya apụta accuse the 3 pastors or 4 the same time. It is always one. And mother 4 or 5 apotanobe now point one accusing finger of or something against one particular pastor. It's always 1, 2, 3. In other words, those 3 can do their job and they can collide together to do what they want to do. Mana this girl was specific. O when you okpogidela afa, obuni gela video for na okpogidela afa na akpọ afa na aga 17, 18. You know, Aguafa, you will lose count or you will lose counting of names. And these people we are people when okwa obodo. So a situation like this, a small girl hobo in a gwam kita that nda much na security outfit and security unit in the obodo how much somewhere back this girl boy accidental discharge just to cover their tracks. Now, fast forward to the first video. Obro na aka had yocha. Why then are they offering 2 million naira to die the case? Because I forgot some comment and I say it is a lie. Now this girl keden kebo mongo kenina for her. Now. Only how I been in like this. A man na boku atom of Izuku the name. Tom Facebook which na the girl na some na-enye ego some ada enyekwu ego na some just no hanya na ha mecha ha sị na ha ya egbu ya mokwu okwu. So ebe ndị security ji obodo na akọwa na ha ya egbu ya mokwu okwu, what then are you expecting her to do? Even her own father ji the girl achụrụ ego. So na mpe ya need ego kpọtali ụmụ nwoke emecha ha enye mpe ya ego. So mpe ya categorically monetize this young girl for his own selfish gain. Ihe kwesịrị na-achọ kịta ka anyị esi wee ji Igbo-Ukwu ndị niile ahụ ọkpọrọ afa akpọrọ ha ji obodo tele aka. Ọ bụrụ na unu si unu ekwetara na chọọchị nwanụ unu ekwetara n'ụka akpọrọ ha ji obodo tele aka ha nweke n'iyi. Obodo no matter na Christianity na obodo na-ekwekọrịta ṅụọ iyi a na-aṅụ n'iyi ngwuru a na-aṅụ n'iyi ogbe a na-aṅụ iyi that as long as no ụmụnna anụ nọ together ụmụnna a na-aṅụ iyi ụmụnna. O nwere onye ya ejele nwanne ije ọjọọ nwa onye bụ na-eme nwanne ihe ọjọọ na onye ọbụla chekwala ya n'echiche mekwa ya eme mmụọ chigbuo ya a na-aṅụ na dị iyi na ahụ. Si Igbo-Ukwu ha jee cheje nwoke n'iyi ya ka ifo ha jee nwoke n'iya
Obunu no se no ka nwa no ka the problem. Si kpolo kene je nwoke n'iyi ahụ. Obuna this girl na-atụ asị. Ekwugo m akwụkwọ ya ọzọ. Isoro okpukpe ihe alụ okpu eze mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịwa onye ọbụla Chike Ọkpara sị na oji nwa nkịta isi ọtaba ma onye nwe ya ekenekwa m unu na-enetọpụnụ the interview. Ya ndị anyị na-ekpọrọ na ma mpa Nzube ma mpa Nkechi ma gwogwo tigbu anyị na-ekpọrọ na nwe onye gị na-edi nọrọ. Onwe onye gị na-edi nọrọ. Both ma Asaba ma Chikwado ma Emeka. Enwe onye gị na-edi nọrọ. Okay. Nsowade. Damage control. Yeah. And how much damage control? This is damage control. When you make the you have taken child on adopt to go the girl. Yes, or on ya we are for. Also, the time I post here about damage control videos. About some guys, if I'll still play another one. Hold on. Yeah, you know, going on the human rights book how Jakaha. Na ya na nwa Aba na nwanne Pago ji aka ha wee forge ihe niile anyị na-ekwu. Gụnwa ihe agba anyị bụ jikwa ọnụ kwuo nọ nega ndụ gbakọtara sị kwuo ji ọnụ kwuo. Oh, my brother Chideli Igwe. Yes, Chideli Igwe nwa Aba nwaanyị human rights with my mother. And my funny thing about all these things, interview why are you people hiding your faces? Ono wana aju onaza, ono kubia camera ni you for a video of 7 minutes, ono kubia camera ni you. Why are you people hiding your faces? Because the first one in play, you were hiding your face. Okay, one aka bonga 5. Why are the men in this video? Men non voice non video carry 5. Why people summon this girl? Chede camera ni you na aju asa ajuju. Okwya ona ka esi eme ka esi ona ka onye isi mere esi nya na ihe na-ekwu bụ na okay fine ịma na mkpa ya damage control if you don't know onwe ihe na-achọ fine ọ bụ na this girl wasị why did the caller follow me on Sunday the way switch here from threatening to giving me monetary offer? Why would you switch from a threat and more? The proof is there. So, we can shock about the dust, a boy. Give me Kunya and Isobe. Because someone I care about to on a promo for. Okay, Nindalo and Ajuna village. Okay, Yalo and Ajuna village. Oye ne onwe SM that I should take note that ndị nọ na akpa bụ ndị ọgbọ mpịa ịnụ ka ọgwa gị na kende ka adị alụlụ ana. Okay, let's just take this in the case of abusing minors, if most especially on our adult against minor, hello, psychologically adult 60 55 60 70 against minor. Oskatiki if we only 22 years, on a minor 25, because only on a peak here, only mates here around him or else no possess. We see if we pass again not 21 years or 23 or 25 years, okay, you will minor. No. Because around this age grade, there are females there that are also open for it. But if you know go, don't see all these young girls about what to minor. So when I saying that no yes, under the very good in abusing minors. Yes, now fuck you. I will answer. I will gonna answer. Kebi ya pom highest. Na be Trump no bria. So that the truth will die. Ne video mail. On na just suppress the truth. Oh village on no obodo on. Me now. I don't bloody look your face.
onwe ihe njiru ga-eme and ekwutere na Igbo ga-adị mma